Ọtụ osisi. Ihe ndị a na-atụpụta n'osisi ha bụ ekwe, ịgba, ikwe na ọdụ. Arụsị, ọja, mkpara, eku, ihu ekpo. Onye ọrụ ugbo. Ihe ndị a na-akọpụta n'ugbo: ọka, ede, akpụ, ji, ọna, ụfọdụ akwụkwọ nri, ụgụ, inine, mgbọlọdị. Ọkwụrụ, olugbu, nchụanwụ, ụkazị, ọha. Kwuo ma deekwa ọrụ Igbo ndị a. Nkọwa aha. In Igbo adjective, there are words that go in harmony, that one word cannot be complete without the other. This is called ụtọasụsụ, which is grammar in Igbo. It is worthy to note here that the auxiliary verb is, often used in Igbo adjective, is de. The teacher should guide the students on how to apply the verb to make a correct sentence using adjectives in Igbo. For example, in below, there are synonyms to some adjectives. Like one can say, o tere aka, or ọ dị anya, which means it is far. Ọmụmaatụ: ime, rigirigi, nso, anya maọbụ tere aka, ọkụ, oyi, pekepeke, mfe, arụ maọbụ tara akpụ, nsọ. Iji ha mebe ahịrịokwu: Okwuchi dị ime, Azụka dị rigirigi, ụlọ m dị nso, ahịa ahụ dị anya maọbụ tere aka, mmiri a dị ọkụ, ofe a dị oyi maọbụ ofe a jụrụ oyi, akpụ gị dị pekepeke, ọrụ a dị mfe, ule ahụ tara akpụ, Chukwu dị nsọ. Ụtọasụsụ. Ọmụmaatụ: mara mma, Ada mara mma, jọrọ njọ, Chike jọrọ njọ.
buru ibu, uche buru ibu, pere mpe, oke pere mpe, sụrụ mkpụmkpụ, ike sụrụ mkpụmkpụ, atọ ụtọ, shuga na-atọ ụtọ, elu ilu, olugbu na-elu ilu, afụ ụfụ, ọnwụ na-afụ ụfụ, toro ogologo, o toro ogologo, siri ike maọbụ ike, ha siri ike, acha ọcha, ị na-acha ọcha, eji oji, ite m na-eji oji, ekwe ukwe, anyị na-ekwe ukwe, esi isi, ọ na-esi isi, arịa ọrịa, ọ na-arịa ọrịa, nha ole ma ọ bụ etu ihe ha, ọmụmaatụ, ole na ole, ọtụtụ, ụfọdụ, naanị ma ọ bụ sọọsọ, niile, obere ma ọ bụ ntakịrị, nnukwu ma ọ bụ ukwu, mmadụ ole na ole, ọtụtụ mmadụ, ụfọdụ mmadụ, naanị m, mmadụ niile, obere mmadụ, nnukwu mmadụ, iji ha mebe ahịrịokwu. Nkịta ole na ole na-agba ọsọ, ọtụtụ ụmụ nwanyị na-aga ahịa, ụfọdụ ụmụ nwoke na-aga ụka, naanị Uche na-eri nri, were akpa niile. Nkwụwa. In Igbo adverb, words are repeated for emphasis and to make the meaning clearer. Ọmụmaatụ, nwayọ nwayọ, ọ na-eri nri nwayọ nwayọ, ọsịsọ ọsịsọ, Ada na-ekwu okwu ọsịsọ, ọkụ ọkụ, ha na-eme ọkụ ọkụ, mmiri mmiri, nri a na-atọ mmiri mmiri, nnu nnu, ofe ahụ na-atọ nnu nnu, anya anya, akpụ a na-anya anya, ekpo ekpo, ọ na-ekpo ekpo, arị arị, agwọ na-arị arị, alọ alọ, ọkwụrụ na-alọ alọ, achị achị, apịtị na-achị achị, anwụ anwụ, ọ na-anwụ anwụ, acha acha, ọ na-acha acha, eri eri, iyi a na-eri eri, ala ala, ha na-ala ala, eko eko, ọ na-eko eko,